ihe dịgasị involve na stewardship, ihe a na-aranye mmadụ n'aka. Unu mana ihe anyị na-eme bụ late week ọ ihe ụka na in the context of nkuzi anyị nwa bụ ndị ụka ọ dị chọọchị n'onwe Chineke nna bụ onye nwe ọnyanwa akpọ ya ka isagbasi onye nwe anyị nyanwa nyere anyị ụka mana n'ụka ahụ enwere ndị o tizie n'aka na-edu so ebe n'ụka ịma na enwere kleji ndị echiri echichi nwekwazịa ndị leiti ndị otu anyị ndị a niile bụcha ndị ndu ha maka etinyere ụka n'aka o wee nwee ike wee na-aga etuchi si wee kee na Genesis 2:15 ọ sị n'ebe ahụ ka Chineke nna mgbe o kesịrị mmadụ na Genesis 2:15 gbadaba o wee were the Garden of Eden megịnị tinye ha n'aka ọ sị ha ihe niile dị ebe a nọ ha nwere gịnị dị in charge ma anụmanụ ma ndị bi n'elu ma ndị nọ ya na ndị bi na mmiri ọ mmadụ onye ọ stewardship ka Chineke initiate na Garden of Eden